If you cannot abandon that, what that woman? Kekulu me. Okay. Uba aputago kwao. Keye de keta. Oka, mango de kuyao. Okay. On time. Thank you. Thank you. Hey, thank you. Thank you. Bye bye. Idike. Idike Kasi mo na kangunu na. Oka. Nube. Aputago. Odumodu Junction. Na mango la aputago. Mango na nana. Okay. And each man give you an Odumodu Junction, born a day. What? Yeah. Onya bụ nwatakịrị nne ya mụchara wee mụgidia wee munyeri ọra ịma na ọgbụrụ onye nzọpụta dịrọ onye a bụrụ onye nzọpụta nyere ụwa niile anyị na-asị na ndụ n'enu ndụ ọ bụrụ ndị oyibo mana mama ha asụ long life and prosperity na-agwa gị onye ọbụla chere ihe ọjọọ onye after my bed, na hotel leave the matter. Tupac Shakur. Tupac Shakur.